eziokwu Igbo dị ụtọ nke ukwuu, ala Igbo dị ụtọ, mana ọ bụ maka na ọ na-abụ ekwechi ya ekwe. Ama m na ebe ọ bụla ị nọ ugbu a ịfụrụ ka obodo si adị, ọkwa mmadụ ka a na-aya. Ndị mmadụ, ndị ntorobịa pụtara wee sị na ha chọrọ ka obodo dị mma, ka akwụsị ngalaba uwe ojii nke a kpọrọ SARS, maka na a na-afụta na ka ha si alụ ọrụ, ọ bụ isi ihe eziri ha ka ha na-eme. Ha na-eme ya na-aga, na-eme ya n'udo, anọgide dịka isi n'egwu Eriko. Ndị mmadụ ndị a na-aya wee batazie wee sizie n'azụ mebezie ihe a na-ekwesịghị ime, ọbazie ebe dị iche iche, ọkụ ọgbaghara wee dịzie. Ndị obodo, ndị ọchịchị ma ihe ekwe na-akụ, maka na nke bụ eziokwu bụ na oke ya na ha nọ n'ụlọ ewu amụọ n'ogbere. Abịa n'Enugu ebe a, asịzi ebe ọ dịzi otu a, ka onye ọbụla nọ na be ya nọgodoro, onye ọbụla na mmiri ya pụtara, ka udo wee chịa, ka iwe dị ọkụ wee mee gịnị, wee nọda, ka obodo wee dị mma. Ya mere mụ na gị ga na-ekwu ya n'ụbọchị nke taata, wee na-asị otu o si ọ dị ọkanụ mma imebisie ihe ndị obodo na ihe ụmụnne gị. Ọ bụ nke a gosiziri na ịchọrọ udo, gosiri na ịchọrọ udo, ọ bụrụ na ya ka o kwesịrị ịdị, maka na ihe ndị pụtara apụta gboo bụ ụzọ pụta na apụtara ka obodo gịnị dị mma, ka akpa ile anya n'akụkụ nke ọzọ, ịfụkwa na ndị ọchịchị a na-ekwu maka ha na ha azago ụfọdụ n'usiri akwụsị ngalaba ndị uwe ojii na ụnụ si na ka ha si alụ adịghị, ma asị na nsogbu adịghị, na ha asịsị na ha nọgharịa na ime ya ewepụta ọzọ, maka na a na-asa okuku ihe si dị. Isi mmadụ na-echọ uwe a na ọ bụ na-echọ ọzọ acha onye ahụ chịpụ uwe esi na-echọ wee chịta ọzọ, kedụzi iwe gị na ọ bụ okwu ikwuru ka a sara gị. Ọ na-eji adị mma ịchọ ikwu okwu ihe na-akpa ya, agba n'okwu ngọngọ, kana ebe ụfọdụ na-agba okwu ngọngọ, maka na enwere ike ihe ahụ ị na-agwa, ihe ahụ ị gwara ya ka ọ ga-aghọta mere gị, maka na ọ nọghị n'uche. Eme nke mbụ asị aka na ọ n'ebe a na-eme ya ekwubekwa ihe ọzọ, mana ewe okwu ụfọdụ na-agba anọghị ya, bụrụ na ọ bụ ịchọ okwu, ọ bụghị ịchọ okwu. Udo ka a chọrọ, ka ejiri udo wee na-eme ya. O wee bụrụ ya bụ na m na Obinna Obiọra, na-akpọ ya Obinna mana ọ sị na ọ bụ ọra wee obi ya, mụ na anyị ga-anọ ebe a, ihe anyị ga na-akpagodo bụ udo ọ dịkwa n'ebe ahụ ị nọ, kedu izi achọ udo. Ka m na-abịa site na ebe nke m shi wee na-awụchi n'ụlọ ọrụ anyị ebe a, obodo dịkwa ụzọ tọgba chakoo, wee na-ekelesi ike ndị agha nọ n'ụzọ dị iche iche na-achọ ka udo wee dị. Ha jiri obi nwayọ, obi umeala ka m na-agbafe sa na anyị niile na ọkwa ifu m na ya ọkwa ọrụ ka anyị nọ, mana ọrụ nke anyị enweghị na-ezumike ọrụ, ma mmiri ọ na-ezo, ma ihe bụ na na-eme aga na-emenụ.
mana ihe na-atọ ụtọ bụ na ndị a nọ n'Enugu isi na ebe ha nọgasị na mpaghara dị iche iche na Enugu ebe a sịrị mmadụ apụtala maka na ọ bụghị obodo niile n'Enugu ka a sịrị apụtala ewegasị ụmụ ime ọchịchị obodo dị iche iche ha sịrị onye ọbụla nọgodo na be ya tata n'ebe a ka anyị pụtara ha wee jiri nwayọọ ịjụọ ịkọwa onwe gị ha sị gị ngwa jebe ele gị anya sị gị jebe mana ọ bụrụ na ịkọwa ha onwe gị ọfụma maka na ị kwesịrị ịnụ na ndị onye ma iwu ekwesịghị imebi iwu ụfọdụ kacha ntị na-apụta ha pụta sịkwa ha mana ihe na-ekwu bụ na ha ji obi nwayọ na-asị ị nụkwara na a sịra onye ọbụla nọrọ n'ụlọ ọ ihe mee ya kịta kedu onye a ga-atụ ụta ndị maka na ọ mmadụ ka a na-aya maazị onye a na-aya amaghị onye a na-eze ewere ka ofu eji wee iwe dọkara gị maọbụ nara gị nke iji maọbụ sizibe gị okwu kedu ka ị ga-esi mee n'ọya ka eji si onye ọbụla nọrọ n'ụlọ ka obodo wee dị n'udo wee na-ekene ndị agha nọ n'Enugu n'ụzọ dị iche iche anọ n'Otigba New Haven Junction na obodo dị mpaghara dịgasị iche iche Ogbuyi ebe a niile ka ha nọ na-asị ha daalụ n'ọlụ maka unuchalụ ya dị mma unu ji obi sịlịsịlị obi nwayọ wee na-eme ya mana ọ na-adị mma mmadụ ige ntị obodo si nekwa ihe a onye ọbụla nọgoro na be ya ị nọrọ aka na ntị soro iwu n'udo ka a chọrọ Obinna dapụ ya ọsọ ka anyị gịwasị esi bata abata ije na gbagharịa ebe ị na-agbagharị ebe maka ka ụbọchị si dị mmanụ ụgbọala gị wee gụ ịma na ọlụ anyị ahụ ihe a na-afụ ụkarị mana ka ị gbagharịsị kedu ka isi sụfụ obodo maka na ka mma na-abịa ebe a abịa ọlụ obodo dokpa chaka ụfọdụ na-apụkwa ụfọdụ ndị ntị ike na-apụtakwa ya bụ ndị ọgba tumtum ndị na maka na ewe nke bụ eziokwu bụ na ewe ndị ọ bụrụ na ha apụtaghị ofu ụbọchị agwaghachiri ha misasịa mere na ụfọdụ na-adụ gịnị ka ha ga-eme ha pụta na-agbaghị mara na ewe mmadụ one na one ha ga-ebugharị wee natakwa ego ụmụaka ga-eji mechapịa m kedu ka isi fe ebe ị gara ihe mma agwa gị bụ na ya bụ ndị ọgbatumtum ahụ ị gbara afọ o nweghị ihe mmekọta na ha hapụ ịda iwu emegidelu gọvanọ wee sị ndị keke ọkụ elekere 7 ha kwụsị ọ maka nke e mere ọfụ a mba ka m bidoro na nke ebigo maka na ndị ahụ nnupụ isi ha dị egwu emegide ha nupụwa isi gbafewe o mechakwa melụ ha ebele si ha gbagide n'ụtụtụ ruo elekere 9 ha mechie ha ka na-agbagide ọ na-akụ elekere 5 nke ụtụtụ tata azị onye ọbụla na ọlụ onwe onye apụtara ha kachakwara ntị na-apụta mgbe e ji asị na-emegidebe ha obodo tọgbara chako ma ụfọdụ ndị ụgbọ epere a ndị ụgbọ obere a na-apụtakwazi ọnya nụnụ onye nke ejiri alụ asị na gọọmenti eme ajọ ihe ọ dịrọ mma maka anyị nwa na-eji aka anyị na-apụta maka na ọkwa ndụ ha ka a na-azọ maka na ụmụaka ndị isi na-adịchara mma ndị a na-anụ ọgụ na-eme ihe a ha ka nọkwa n'ụzọ o nwere ndị nke ejidekwara m n'ụzọ wee sị ha na ọkwa nta akụkọ na ọkwa ihe a na-eme na esokwukwu unu n'azụ ka a karapụ m ka m jebere onwe m ọ dị mma ya bụ na gwa anyị ebe iji gasịrị na ka ha si dị na mgbagharị ebe ị gbagharị ejere m Ogbuyi road n'ezie moto na-agbakwa aka nne aka ekpe ofu nsogbu agụlụgụlụ nsogbu adụrụ ebe nke ahụ mana itinye isi na-emene ebe Tinkas Corner efunu ndị isi na-anụ ọkụ nagasị n'akụkụ itinyekwa ndị isi na-anụ ọkụ dịka ụmụaka itinye isi n'ebe ime obi ahụ maka ndị nche obodo ndị agha nọ Ogbuyi Junction ha jụrụ eju gbado anya mana otu Igba na maka na 82 div n'iso ahịa onye mmehie meleme ije New Junction na mgbada ha nọgasị wee were ife gbachie 2 div
ijee na iru gọọmenti haus ha gbachikwara ihe kwa ndị amị ndị agha ha jụrụ eju bara abalụ lokal gọọmenti dịgasị iche iche ebe ahụ asị ha pụtara Enugu North ha nọkwu ebe ahụ ịgazie na prison ọ dịka ha na-eme nzukọ ndị agha nụnụ ndị nche obodo na ndị uwe ojii ndị uwe ojii belebelụ maka na ịma na ha lụrụ alụlụ anị mbọsị gara aga ihe eji mebe ọha bụ ihe gbanyalụ mmanụ ọkụ ịghọtago mana ekele dịrị Chineke na amamihe onye isi ala anyị bụ Enugu steeti amamihe o wepụtara adaghị ugo ya bụ ọkụ amamihe ka Chineke na-eji agọzi mmadụ o wee nwere amamihe ahụ wee dayuo ya bụ ọkụ maka ọ bụrụ na ọ ji emebi ya ka anụwa ọkụ a na-ewu mgbe na-ekene ezabi n'igwe n'ihi amamihe nke o ji wee dayuo ọkụ a ya bụ onye ọchị obodo Enugu gọvanọ Ifeanyị Ugwu anyị o ji amamihe wee dayuo ya ịma na o were Enugu tie n'aka Chukwu ihe ọwụnụ Chukwu wee na-nye ya amamihe o ji achị Enugu udo wee na-achị wee were udo wee na-achịkwa ife mere eme wee bụrụ ya amamihe o ji dayuo ihe a bụ ụnyaahụ bụ obi nwayọ obi selesele Obinna wee sizie ha onye ọbụla na ọlụ onwe n'ụbọchị ka obi dajụọ onye obi ọbụla jụọ oyi ọ bụrụ mmadụ ya eme nwe ndị ga-asị gbagbuo ndị a mee nke a mana ya wa achọrọ ya wa achọrọ ihe ahụ anyị wee sị ekele dịrị Chineke n'isi ya ọ dị mma anyị ga-agbapụ ekwentị ugbu a anyị gbapụ ekwentị ịkọrọ anyị ka ọnọdụ si dị na ebe ị nọ maka na udo ka anyị chọrọ onye akọ n'ọnụ anyị achọghị ịkọ ọnụ ma ọlị udo ka anyị na-akpa ka obodo dajụọ ka udo wee dị ọ bụ ya bụ ihe anyị na-akpa udo ka anyị chọrọ kedu ka udo si eme na ebe ahụ ị nọ na atụmatụ nke gị ịkpọ anyị na nkịtị nkịtị 977 nkịtị na 9 maọbụ nkịtị 9 231 nkịtị na 9 ị nwekwara ike ịkpọ anyị na 0705079 ịkpọ anyị gwa m afa gị na ebe ishi akpọ ka email nwanne ndị afa gị na ebe ishi akpọ afa m efu na gaa n'iru kedu ebe ị nọ udo ọ dịkwa ihe mere kịta bụ na egbe agbara akwụchigodo igbo ebe a na-agba egbe kwa aghara n'ọkwa ọsọ ka anyị gbakọbata n'ime ụlọ na ebe kedu ebe nke ahụ mana udo adịghị ebe ahụ ugbu a mana udo adịghị ebe ahụ ugbu a udo ọ danyego kịta nweozi ha na-agba ekene dị Chukwu na ihe njezi ha bụ na a na-asị na nke a mere ọzọ na-eme a na-asị na ọkụkọ nyere nsị ọbọgwụdazi anyụ nke ka njọ na ndị taasị gburu mmadụ a na-ekwuta akwụsị taasị mba ihe mmadụ abịara kọrọ anyị ihe ị na-aghọtaghị ihe na-afụghị n'anya ọ bụghị ihe a ka ihe anyị chọrọ bụ ụzọ udo ka anyị chọrọ ka anyị na-ekwu n'ihe a ọ bụghị ịbịa ebe a na-eme udo ị na-ekwukwa ụmụ ihe dịgasị anya ọ bịa ka m na Obiora ji nọrọ ebe a wee na-ahazi ya ihe ị ga-agwa anyị bụ ịgwago anyị ka o si mee na nke unu na ọgbaghara chọrọ ịpụta ndị ogbe ọgwụ wee bịa yọọ ya aka ose adịrọkwanụ mma itinye n'anya abụ ọbịa yọọ ya maka na ka ọ dị ugbu a ihe na-abụ eme jiri udo wee na-akpa ya ọ bụghị iwe ọ bụghị nọ n'ebe ị nọ wee na-aba mba ọ udo ka a chọrọ ka a jiri udo wee mebe ụmụ ihe a ọ dị ma 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 udo ka anyị chọrọ gwa na anyị ka o si ada ka ihe a ga-esi mee udo a tinye alo nke gị
imebisi ihe adịghị mma. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Sụọla anyị Igbo yele ya, afa gị na-ebe ishi akpọ. Ngwa afa gị na Igbo bụ gịnị biko? Ọ dị mma. Unu ma na ọnụkọ bụ ọnụkọ Igbo. Ihe anyị na-asụ bụ Igbo yele ya. Ịkpọ anyị afa gị ga-abụrịrị afọ Igbo. I wee sụọla anyị Igbo yele ya, wee kọọla anyị dịka o si ada. Anyị kọwachala unu dịka ndị Obiora akọna gị gwa gị ka obodo si dịgasị n'obodo dị. Ndị nọ na ọlụ nke ọlụ mkpa, ndị nọ na-ewe ụdị ọlụ, ma ndị ewe ụdị ọlụ, ndị na-anọ n'ọlụ ọlụ gbata na ọlụ ụdị ọlụ ahịa, ha na-apụtagasị na-alụkwa ọlụ ha. Ndị ụlọ ọgwụ na anọ ndụ ka a na-azọ na-alụkwa ọrụ dị iche iche. Mana anyị na-ekwu na usoro ndị na-igba ọgwụ n'ụzọ ji alụ ya na ha ji obi umeala. Anyị wee na-asị ka mmadụ ghara ịkpọ agwa n'aka n'ọdụ. Nọ ya mere eji si onye ọbụla nọrọ na be ya ka obi dajụọ, ka obi onye ọbụla iwe na-ewe ka o mee gịnị, ka ọ dajụọ, ka ndị ajọ mmadụ yakwara isi n'udo a na-achọ wee je na-emebi ihe ndị mmadụ. Ọkwa ụmụnne ndị ụmụnne ka a na-ege chọkwa ije mebi ihe ha. Ịmana ọzọ dị anya bụ na ndị a na-eme aghara, ndị isi abụ okwu a ma jiziri aka ha jezie na ụmụ polisi checkpoint na-agbachizi ihe na-anazi ego. Ọ nke na-eme eme kịta ejidere m ebe na-abụ nsịkwa na amụkwa nta akụkọ na ọkwa ihe a ofu ọrụ a ka a na-alụ ya bụ ndị na-agafe, ka a ga-apụkwa m ka nka je, ya bụ ndị na-agafe agafe a na ego nụnụ ifugonu ya. Ya bụ iweta ego ijebe. Ọ dị mma. Nke a bụ ọkwa ị ga-amata n'oso na ihe eji si gị nọrọ na be gị ugbu a, ka onye na-ekwesịghị ịbịa nara gị ego nara gị ego, ka onye na-ihe ka anyị chekwaa ndụ gị, chekwa akwụ gị, ka eji si gị nọgodu na bunu. Onye apụta na ihe a na-ekpe kwuo kwụcha kwufue. Biko ịkpa anyị afa gị ga-abụrịrị afọ Igbo. Ị ga-asụ Igbo yere eye wee yie akọ n'ọnụ, ekwu n'okwu iwe, ekọ na mmadụ ọnụ, tụzie gwa anyị ka m o si eme na ebe nke ị nọ. Afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Sụọla anyị Igbo yere eye nwanne. Afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Ụwa dị egwu, ebe ka ishi akpọ. Ngwa kedu ka ụzọ ụwa dị? Ụzọ ụwa so na ebe a machiri. N'ụzọ ụwa ya bụ na ụzọ ụwa dị n'udo. Ekene dịrị Chukwu. Ngwa daalụ. Daalụ, ya dịrị gị na mma nwanne. Ise, ọ ga-adịrị anyị niile mma. Ọ dị mma na-anụgụnụ ya na n'ụzọ ụwa n'udo dị. Obiora, ụzọ ụwa ozo na ime ọchịchị obodo a sịrị ọ nọ ebe tara aka. Ya bụ na udo ka dị ebe a. Udo dịgasị ebe dị iche iche n'ụdị na ime nkanụ na ndị ọzọ na agba okwe. Afọ gị na-eme isi abụọ. Biko sụọla anyị Igbo yele eye. Ọ dị mma. Onye a ghọtachara ihe anyị na-akụ na ihe a bụ ọnụkọ ndị Igbo, mana ewe ndị na-abụ ekwechiri. A na-agwa ha na ọna Igbo ka anyị nọ na nke anyị ka mma, ọ na-ekwechiri, ọ maghị ha. Biko ọzọkwakwa, ihe a bụ nzukọ ndị Igbo. Anyị ji asụsụ Igbo eme gịnị? Agbasa ozi wee na-akpakọrịta ụka, maka na dịka o si dị ugbu a nọọ ikwua ya ka ụmụnne na-abụ ji agwa onwe ha okwu n'ama. Anyị nọ n'ama ka anyị gwa onwe anyị okwu wee jiri asụsụ Igbo gwa onwe anyị okwu. Ka nwere onye nke afa gị na-ebe ishi akpọ.
isi n'afọ gị bụ gịnị Chinelo ndị ebe ishi akpọ ka ebe ahụ dị ugbu a kwudo dị ọ dị mma gaa n'iru ekwesịrị ka ekwu gwa ndị ha oke ka ha nwere na a ga-etinye ọnụ n'ihe a na-asị ka akwụsị ka emeba ya ya ma ka a ga-etinye ya ka ọkụ gbanyere ịbụ na agbasị ha nkịta dịka ọ na-enwere ntị na ọchịchị na-ekwu isi anyị n'ime ya ọ dị mma Chinelo ga dịrị gị na mma o daalụ Chinelo ekwuo na uche ya si na ebe nwata na-ebe akwa alụ aka na ọ bụrụ na nne ya anọghị ebe a nna ya ga-anọrị ya si na ndị ntorobịa na-alụ aka ha bere akwa ozugbo ha bekwara akwa enekwara ya si na ihe a ha na-ekwu na ha amachie na ndị ahụ ndị ntorobịa wepụtakwa ụmụ ihe ndị ọzọ a na-asị na ihe a na-agaghị emegide ihe a ndị na-aghọta ihe a na-ekwu abanye ya a na-ekwukwa ọ dịka egwu ndị ọzọ wee banye ebe ya ọgbaghara dị iche iche wee pụtabazie mana ndị ọchịchị obi amamihe na amamihe ka unu ga-eji wee mee ihe a ka ofe lọrọ ala wee zuoro anyị n'ime nri gwa m afa gị na ebe ishi akpọ afa gị ndị ebe ishi akpọ nwanne ọ ga-adịrịrị gị na mma o Chukwuemeka kedu akụkụ Enugu nke isi akpọ udo ọ dịkwa ebe ahụ kedu akụkụ Enugu ebe isi akpọ kedu ihe unu na-agbagharịkwa ọ dị mba ịbịakwa ọkwa ya bụ ihe a na-ekwu ihe ego okwu nke gị ihe ndị ntorobịa pụtakwanụ ọkwa ya Obiora bụ ka obodo wee dị mma ọ bụrụ ka emebie ha ka ihe mebiri emebi ha na-arụ aka ka edozie ezikwa nke ị na-abịa asịkwa na ihe a ọkwa ya bụ ụmụ ihe a na-enye iko ọ na-adị ka ihe a chọrọ ka obodo dị mma gwa m afa gị na-ebe ishi akpọ ebe Amaechi ọkụ na anọ so n'ime ọchịchị obodo asị ndị mmadụ apụtara ngwa gwa anyị ka ebe ahụ ka Amaechi dị ugbu a ekene dị Chukwu
ngwa daalụ nwanne ọ dị mma uche ya adịghị ya njọ okwu na alụ ndị niile kpọrọ na ihe ndị tielu ọnụ niile tielu ọnụ na ya bụ echiche nke ha bụ echiche nke anyị nọ n'ụlọ ebe a anyị na-ekwu gbasara dịka o si ada ugbu a ka o si bido nke Enugu ọkwa ya ka o bidoro ihe ndị bidoro ha jere n'udo ha na ọchị obodo Enugu wee kpasịa ọchị obodo Enugu siri na ọ nọ ebe ahụ hibe gwa na-ehibego otu ndị ga-enebere ụmụ ihe niile ha wetagasịrị anya na ndị gbagasịrị alụ ka a na-ekwu ya o jekwa ụlọ ngalaba ụlọ ndị uwe ojii emechigasịrị wee jee mee gịnị fụ ihe na-emegasị ebe ahụ jiri anya ya wee fụ n'iji gosi na ihe ndị ntorobịa kwuru na ọrụ ebidogo na ya kedụzi ike ụfọdụ ga-eji pụtazie wee chọzie imebi ihe ndị ntorobịa otu ndị ntorobịa ji chọọ iso ihe a so ya dịka ụmụ ntorobịa ma ihe gị na-emeziri ndị mmadụ ga-eji wee pụtazie bịa wụnyere ha aja na garị ha hazigara ahazi bụkwa ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma Obiora ọ dị mma n'ezie o nwere ife ụfọdụ anyị ama nkwụ ebe a maka na ọkwa ihe mere ede jibe enwe ihe a na-emebu ihe a n'udo na-eme ya n'udo o nwere dịka esi eme ndị ụfọdụ wee mee aka n'ike ahụ wee daa rue mana ka e mere ya isi onye mere ihe ike ji wee daa rie bụ a ga-erebi anya achọpụta ya ahụ kaba ịhapụ ya bụ onye je kpake ya bụ ihe onye n'okwu ka na ịma nke bidokwa n'ụmụ ihe a niile bụ ka o si daa na Lagos ụmụaka na-emekwa ya n'udo anọgidesi na eji agba igbe ọkụ wepụzie ma igwe onyonyo ebe a nọ na-ewepụ ihe a na-eme ihe ndị a niile egbe daba ndị mmadụ daba na-arụtụ aka mana ọchị obodo Lagos pụtara wee kwuo n'okwu wee sị na ya jekwara ụlọ ọgwụ dị iche iche na-ewe ndị merụrụ mana ewerekwa na ọ bụrụkwa ka esi kwuo na ndị mmadụ nwụrụ n'otu a na mmadụ anwụrụ ọ sịrị na ewe ndị mebiri ndị ejigarịrị ebe niile na ka esi arụtụ aka na ọ bụrụ ka ọ si dị gwa m afa gị na-ebe isi akpọ gwa ya afa ya ghọtara ihe anyị na-akọ biko ịchọ ịkpa anyị gwa ya afa ịsụọla anyị Igbo yele eye ọ ihe Igbo ka anyị na-eme ịsụọla anyị Igbo yele eye okwu anyị wee mee asụnara anyị bekee ị ga-echere ndị bekee oge ha bịara gị na ha na-asị gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ Ifeọma ndị ebe isi akpọ ife a akwa udo dị na Nsụka ngwa Ifeọma tinye ọnụ n'okwu akwa na ihe ndị ntorobịa na-eme edoyi ọ dị mma daalụ Ifeọma daalụ gọzikwa gị ọ dị mma afa gị na-ebe isi akpọ biko sọla ya Igbo yele ya afa gị na-ebe isi akpọ isi na-ebu Ada Chisom isi ngwa tinye ọrụ n'okwu tinye ọrụ n'okwu kedu ka ngwa ode
nọ na ndị ụgbọala chetabiara ego n'ife a na-agba. Ngwo so n'ime ọchịchị obodo asịrị ndị mmadụ apụtara. Ngwo so n'ime ọchịchị obodo asịrị ndị mmadụ apụta na taa o. Mba, ọwekwa ife na-eme n'ọmụmụ ndị ụgbọala chetabiara ego. Ka ihe bụ iwe ha ji tiekwa n'ego. Amakwa m ndị ụgbọala na-agbazi steeti nke pụtara apụta iti ego. Ọ dị mma daalụ anụgo ihe ikwu. Obiora ịnụrụ ihe adaghị nwa ya kwuru. Kedu ihe ga-eme na ihe a anaghị ekwu na ụgbọala kwesịrị ịgba n'ebe a ọkwa oso na Ngwo eso na obodo o nwere ebe so n'Enugu North na Ngwo nwee ebe so n'Udi. Mana nke ọ na-ekwu na moto tinyere ego. Ọ dị ka ndị a so na obodo amachiri ndị mmadụ ịpụta bụ ndị ụgbọala na-agbapụtakebe ebe a pụtakebere ndị pụtara apụta wee tinye. Ọzọ dị ka ibe ya bụ na ebe ha na-agba mmanụ ụgbọala. Kedu akwụkwọ dị na Udi, kedu akwụkwọ dị na Ngwo? Ịbịa dị na Enugu nọ ihe dị ka Enugu Ngwo. Enugu Ngwo bụ Enugu 9 mile ha banyere n'ime 9 mile bụ Udi ka ha wụ dịka Ngwo asaa na ndị Amaeke akwụkwọ 9 mile niile ka ọ na-akwụkwọ Amaeke Ngwo ndị a niile bụ Udi local gọọmenti ọchịchị Udi ka ha nọ ụbọchị Udi ka ha nọ. Mana ndị dịka Enugu Ngwo ndị Bono ha ọha bụ ndị banyelu na Enugu North maka n'ime Enugu a na ndị Ngwo dịkwa n'Enugu a enwee kpokolo ụfọdụ na ndị ka ndị n'ike ogwughị n'ike ha na ndị Ngwo mekọ ha ọnụ were eme Enugu North. Ọ dị mma gị bụ gosiziri na ọ maka na ụgbọala apụtara na ndị ebe a eso ọ dị ka ada ya amarụ na ewe na-amachiri ndị mmadụ apụtara. Amachiri ha gwa na onwe ha amarọ n'ime ọchịchị na mpaghara nke ha so n'ime ọchịchị obodo amachiri ka mmadụ yara. Enugu niile bụ Enugu North. Amachiri ha apụta ha amarọ na ha na-ada iwu. Amarọ na ndị na-agba na ya na onwe ya pụtadịrị apụta chọrọ ịchọ ụgbọala ọ dara iwu. Ndị na-agba ụgbọala ya bụ ebe dakwara iwu. Eji di ya ọkwụọ ụgwọ. A na-akwụ ụgwọ eme ihe ụgwọ ka ije nga na ọrụ ụgwọ ka ọ bụ. Adaghị nwa ịnụgonu ya Enugu ka esi kawalụ gị Obiora akọwago na ime ọchịchị obodo nke gị so na obodo ndị asịrị ha ime ọchịchị obodo asịrị apụta ọkwa ime ọchịchị obodo anọ ime ọchịchị obodo anọ Enugu North so na ya bụ ife. Enugu East bụ ebe n'ike sokwa. Enugu South so ọha nwa so na-anụgo nne gwa m afa gị na-ebishi akpọ ka email biko gwa ya afa gị na-ebishi akpọ. Iso ebe akpọ ọ kọwara ihe mere ọ sị na agbara egbe na emechara mana ọ dajugo. ewe ndị pụtara na-eme ngagharị iwe ebe a. Ewe ndị pụtara na-eme ngagharị iwe. Ọ dị mma. Ọ dị ma nwanne daalụ ọtọ ịkọwala ya mana akọlụ egelo daalụ
Obiora, ifugonu ka o si ada. Ka anyị were onye nka. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Chidube m ebe ka isi akpọ. Gaa n'iru. Isi na gịnị mere? Ndị ọkọlọtọ akụkọ ike a na-ekwu ọkọ na-ebutekwa ọrụ na mmadụ ga-agacha na ama mmiri ọrụ. Ọ dị mma, daalụ. Ekwuchago nwanne? Ọ dị mma. Daalụ, daalụ. Obiora, ka anyị kụzie nke bụ dịka nwanne anyị nwoke a kwuru, agwụchọ akwụkwọ enweghị ọrụ. Enwe ihe mmadụ na-abụ otu anyị nọ, mmadụ chọọ ịbịa kọrọ gị, ụkwado akwado kọrọ gị ya, ị mara nke ị ga-eso eso. Ihe njikwa ihe a bụ na ihe ebubere ụzọ mere ndị ọchịchị agwara okwu ji mee ihe ha mere bụ na ndị nche obodo kwesịrị ichekwa ha, ma ọ kwesịrị ịdị na-achụ ndị ori ji egbe ezu bụzi ụmụaka ndị ntorobịa amaghị afọ agbaba ya afọ na ha sị na ha bụ yahoo yahoo, mana ewe ihe eji hibe maka ndị ji oji egbe ezu ndị ori bụ ihe ha pụtara. Kwuchie ike na ya na-ekwu ya kemgbe. Ihe a na-eji ikwu ihe a bụ ọ bụrụ na ha pụtaziri bube ihe ha chọrọ ụzọ, onye ọbụla mara nekwe ihe a ka ha chọrọ, maka na onye ọbụla gị na ya na-eme ị ga-agbacha eziokwu na ha bubu nke ahụ ụzọ, azaba ha ozigbo ozigbo, ejezia na-ewetagasị ụmụ ihe ọzọ na-atịgasị ya na ya. Ifere na-ewe ka mmadụ ga-ezigbo ekwu ikpe okpogbuo ya, maka na ọ bụrụ na ịpụta buru ihe ụzọ si otu Obiora otu a ịpụta biko achọrọ m ana gị a na ọbịa bụ mkpa m, ana m iwere ye m ana m iwere echa m ana m iwere a na ana nke ọzọ arụkwara m ụlọ n'ime ya, ịchịkọta ya egbuo ya ahụ, onye ahụ egbegbuo mara ihe a na-eme. Maka na agbụgbọ ihe ndị ntorobịa chọrọ ugbu a ọ bụ nsogbu niile ji Naịjirịa. Maazị Chizi, ihe ị ga-agọtakwanụ bụ na a na-akpawa ọda na a na-ebidokwa na-efe ebe gwara akpa ọda, a na-akpa ọ na-agbasa akpakpagidezi agọzi ajawa n'ume ihe ụfọdụ. Ọkwa ya bụ na ihe a maka na otego ndị na-eto eto inwe ji ewe ha n'obi. Gịnị mere ha bubeghị ihe a niile ụzọ? Ọ ya ka m na-ekwu, ha ji bube sọsọ ofu ụzọ esi wee pụta, asi wee pụta wee welu ya bụ ihe wee wepụtabe ihe niile ha bụ n'obi na-ayịdo ha, maka na ha wepụta ya ozugbo ozugbo ha nọrọ m ka ọ ya aga anyị emebi ihe nwayọọ nwayọọ ọ na-apụta. Mana ọ bụrụ na ndị na-achị anyị ya ekwe ya bụ amamihe gburugburu bụ ife anyị ugwu anyị ji wee lụso ihe mmebi a bịara n'Enugu esikwa otu ahụ na Naịjirịa niile, ọ bụkwa na Enugu nke anyị ka na-ekwuke na nke na-eme n'ala Igbo ewekwuwe nke Naịjirịa. Ọ dị mma onye nwa so na mpịacha okwu gị, kedu ndụmọdụ gị maka na oge asịgo anyị kwarapụ kwarapụ? Ndụmọdụ m ebe mụ na-eto eto nọ, ha jiri nwayọọ ka ofe lọla ala ozuele anyị nri. Ihe gọọmenti rụọrọ anyị na-ekwu na nwere onye gọọmenti na-alụ, ụfọdụ sị na o nwere onye nke a na-alụ nke a na-alụ, nke alụkwana na-alụ ọkwa anyị nwaji aka ya emebi. Ka anyị hapụ imebi ihe nke alụgoro anyị, ka anyị ka na-atụ anya ọzọ ha ka ya alụla anyị, maka na ịma mmebi nke alụlụ si na nwere ihe alụrụ. Ka anyị medo ihe ọbụla nke gọọmenti nyere anyị, ihe e kwuru gọọmenti anụgie, ka e ga-etu ha ntị mmalụ ka ihe ahụ e kwuru ka ha ga-eme. Ọ mmadụ ka ha bụ ha ama m na ha ga-eme. Ndị ma ihe nọkwa n'ala Igbo na-achị ọchịchị, ọnya nwa ka ka gwa ha ha gbado anya hapụ ọgbaghara nwere ife ọ ga-emela anyị. Daalụ. Ọ bụ
olu Obiora ka ị nụsịrị ugbo Obiora bụ ofu onye n'ụlọ ebe a na nta akụkọ na-achụkwa n'akwụkwọ ka ihe si eme gbasara ihe na-eme n'obodo a na-akọwa ya na-ada. Ekelela m onye ukwu kere onye nta dịka Obiora si kwuo, biko onye mara ihe na-eso okwu ya mere ya ka anyị chọọ n'udo. Ndị a na-agwakwa n'okwu bụ ndị nna ndị ọchịchị. Ihe a niile a na-ekwu ọ bụ mkpa ji ndị mmadụ. Ihe a na-egwọrọ mgbe ọhakarasị ọhakara kwuchasie bụ ndị ntorobịa si ga-ene ha ntị ma enene ha zana ha okwu ka obi wee dajụọ. Ndị na ọ na-abụ agụcha akwụkwọ enweghị ọrụ akwa nụrụ ndị mmadụ ụzọ a ga-eji wee na-enweta ọrụ. Ọ bụrụ onye mụrụ ọrụ aka ọfụ ebe ọ ga na-eme ya bụ ihe niile adịrị ya mfe. Onye m na nke ya onye na nke ya eme ihe ọ dịrị onye ọbụla mfe ka ọgba aghara na ụmụ ihe a niile laa. Biko ịbụrụ nwatorobịa ekwela ka ego bie gị ka ije na-emebi ihe mmadụ, maka na onye ọbụla na-atụ okwute n'ahịa ma na ọ bụ n'isi nwanne gị ma ọ bụ n'isi onye nke gị ka ọ ga-atụ wee tụwa isi iwee jikwara aka gị wee mee onwe gị. O kwesịghị ịdị otu a. O kwesịrị ịbụ udo ka anyị kwesịrị ịdị na-eme ya. Onye achọ na ibe ya ka anyị jiri udo chọba ihe a na ọ dịwakwanụ mma. Nke bụ na unu ekwuo na ya, ndị ntorobịa ekwuo na kwuo ya gbuo na ihe a ka chọrọ ụwa niile na-anụ ya ugbu a. Ebe ụwa niile na-anụ ya ugbu a, ebumnobi anyị bụ na Chineke ga-emetụ ndị niile na-achị aka n'obi eme ihe ndị ọha kachasị wee kwuo si na ha chọrọ obodo ewee dị mma. Chineke gozie anyị niile ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Onye achọ n'okwu mana ihe niile kwuru ebe a na arụ niile atụrụ ebe a bụ arụ ndị kpọrọ n'ọnụ ka ọ bụ echiche nke ha, ọ bụ echiche nke anyị nọ n'ụlọ ebe a. A sị m ya dị nwoke ma dịrị nwaanyị mma. Cheta na abụ m Chizi Ani. Ọ ga-adịrịrị anyị niile ma Obiora ya ga-adịrị gị o. Ekene m ọhaneze. Ọ dị mma ka ọ dị. Ana m anụ ahịa furu na-ebuku maka na anaghị afụ ugo kwada ọkwa ka ọ dịrị anyị mma.